ụmụnne m ka mara m igbo oge ọnụ anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m n'olu akwa n'olu ọnụma na mgbagwoju anya ya sị mma mba na mza ya sị mgbara akwụkwọ n'ogbotawara ya ụmụnne na m juderele ya ụmụnne na ọwụrụ gị ole ihe ị ga-eme na ụlọ gwa ihe ya ga-eme gwa ya otu ya ga-esi eme na isi na ojude ya gaa n'ihu sị m na nne na nna ya nwụrụ ụmụ nwoke ise ọmụhụ nwanyị nke ntakịrị agalitela isi 5 years old mgbe nna ya suggested nne ya ka a ga-eme nwa adopt na ya agaghị anọ wute atụ nwa nwanyị na ya laikiri nwa nwanyị na ya na-agụ ya agụrụ inwe nwa nwanyị na ya chọrọ inwe ada mana ebe Chineke na-enyeghị ya nwa nwanyị. There are several ways to have a female child. Yana nwunye ga n'orphanage, a very big orphanage. Ga-eme nwa adopt. Nwa nwanyị nọ ntere mere adopt. N'ọwụ ya nwa. Ibido tolitewe according to akụkọ na emere adopt na ya dị 1 year old mgbe nne na nna ya bịa kuru ya n'orphanage. Ya bịa tonite n'ime ịhụnanya nna na papa ya jiri ịhụnanya nke ụdị ya na-ahụbeghị before. Na papa ya ejighị egwu egwu na ihe ya wụ na handbag papa ya. Na papa ya ejighị ya aṅụgharị ọhụ ya n'anya ọ naghị ekwe ka ụkwụ ya ruo ala ihe ọ na-akpọ na ọ princess ọkpọ ya otubiri iwe Adam igwe na ada ga-eri okwu anọ na mana mgbe ụfọdụ otu iwe like this mama ya bịa wewe iwe nwa mgbakasị ahụ mixed with jealousy. Mana ya mahụ ihe kpatara meje feel like that all later. Ka ya galitere isi 13 years old nwanne nwoke awakpo gbawa ya nara mkpunala n'ike. Papa ya shikwa eloge ihe anaghị okwede n'ime mmụlọ naanị ya nọ that day. Ọ gbawarịa ya tụtọrịa ya rụọ ya train na that day enweghị ike ichefu ya. Na the pain ya gabigara na ọ dịrị ya unbearable na ọ dị ya ka ọnwụ ya bege tie kpugele mana nwaanyị mba nọ mza mana akwa niile ya nọ n'ebe ya niile ya dị n'ebe mama ya agaghị fa ọ nọgo olu akwa ya oruze mgbe agụrụ na gate papa ya ọhụ na moto papa ya na papa ya eluwele mmanya enwe ebe ọ nọ oshi ebe ahụ anaghị eripụta banware si ihe na mere ngara ugbu ine na egbekwere ka papa ya nọ ya na mpa ya nọ ya na ọ bụkwa igbu nwanne nwoke na ọ ga-egbu nwanne nwoke ya nwa na okwekwele papa ya nọ ya na papa ya nọ ya ọ bụkwa egbu ya na ọ ga-eme ke na ya don nwere na enwere lot of things ya ga-akọwara ọ na-ama gị na ịnụkwa bawaziere nwa nwoke so o ji akpa ụdị akwa ka ihe o ji mee nwanne ya nwaanyị like this bido mee ka ọkpọga ihe kwara akwabaghị na rum ya ọ ya ka mpa ya gara alụ n'ihi na mpa ya eme nga ana ya papa ya nga mmengara ya mee ya na ụdị na ihe ole sọ ya ahụ wụ ya kere nga kora mpa ya ọ ya ka papa ya drive in lekwezi ya ka ya pụtaziri na shootout mpa ya kpọwa ya ada nna ya o yiri dadi ya na so ọ nọ họn moto ya egburu ọ sị ka ọ gbatuola bịa meghere ya ụzọ ya sị mpa ya na ya dị sọrị ọ bịa notisi ya na ebegakwa ole ya lee bikọs ọ nọ na elegote anya elu okodocha ya eguchie gate paakị ọfụma gbagote elu hụzi ya na ya na impens ya nọrọ were otu ibe otele nọrọ ọdụ ya ebege mkpara anya ya bụ akwa ọchịcha ya ma na mgbe ya biliri oche nga ya nọ ya na-abịa nwee sten mpa ya elee ya kpọọ ya si ya bịachi ebe ya bịachi mpa ya Joyce afọ nata ya si nọ na gịnị mere kwere ihu ya na anya ji ha chote na obegakwa since na gịnị mere what happened ya ekpobe ha akwa anụ ntara bewe ebe ọ bịa gụrụ ya Joyce ọgịnị na onye mere ya kwa na ọ mepe ọnụ gwa ya onye o kweghị ya gwa mpa ya ihe nwanne nwoke mere ka osogidi ọkpara mere. Mpa ya sịrị ili nọrọ nga abaiga n'ime mmụlọ gushikwa onwe ha ụzọ ebe ya na nwa nwoke ya mịa belt pịaga this young man because ọ mechara rahụ ozugbo mma ya kwabara n'ime mmụlọ ya ga ebe a gara ahụ mpa ya gakwutezi edi ya were belt pịaga were belt pịawa ọchịcha isi mma ya na-eti na-akụ aka na atọ na ogbore nwa ya
na o gbuore nwa ya na onwe ihe mere nwa ya na ọ ga-ahụ na ya na ya ga-eme ha because of nwa azụrụ azụ na ọ wụzi that day ka ya ma na azụrụ ya azụ na ọ that day ka ya ma na ọwụhụ dis woman mụrụ ya n'afọ ya ọ na-eti emepechi anya na-ele because of nwa ya zụrụ azụ nwa ha ya na ya abụọ kara ka zụrụ ha na-ama onye mụrụ kuge n'orphanage ha ga zụrụ ya mgbe ọ dị 1 year pịwa because of little temptation. After all, ya na nwa ya wụghị otu nne. It's not like they committed sacrilege. Ihe mma ya nọ outside na-eti esu aka na atọ mpa ya nọkwa n'ime ụlọ egbu nwa ya nwoke ihe ilu edere nwere nnama ọ ya ka o tiwetara ihe a gwara ihe a niile mama ya na-egbu mpa ya na inside na-anụ ya mpa ya egbuwekwule nwa ya nwoke ahụ ilu gbuchaa ya goro ụzọ pụta gbachikwu ya ụzọ daderezie mma ya gbuwe ike and iwe ya o ji akụga mma ya ahụ because of ihe ahụ oge because of nwa azụrụ azụ because of nwa na-ama onye mụrụ tọga n'ọfaneji ha ga-akwụ ezigbo ego zụrụ ya because of nwatakịrị ihe ndị a niile soga mma ya n'ọnụ papa ya chọọ ka ya mara na emere ya adopt nwa ya mba nọ tụtụrụ mma ya dade gbuo ya dị very weak ị ga-anapụta mma ya n'aka mpa ya were iwe ihe ya na mgbe mbụ kọọ mma ya jụọ mma ya ebe ya gwa ya gaa n'obodo ga-ekwu ihe mere na ya ji gbuo ilu na ọ ga ụmụnna ya ga-ekwu ihe mere na ya ji gbuo ilu na ọ nọ nga n'okpuru ime ya ada ya nwaanyị nwa ya emejụsa ya ihe onwe mind bịa na-ekwu ya na ntị agụ ya kwuri ihe na-enweghị time fọ ọ bịa nga kwue na ntị nwere olekwe ihe ọ nọ na-agwa disge n'iji nwa gara kata nwa ga-aga zụta azụ na ọ ga-aga gwa ụmụnna ihe ekwerekwa ya ihe mmanya ekweghị aga ịcha o megharị ha ahụ onwe ihe okwu ya ga mgba onwe mmiri ọkụ triti onwe nwanne nwoke triti gwere onwe kedu ọkpara do akore editin enweghị ihe okwuru okwu much mana ọ bila mụrụ mpa ya imetụ mmanya aka ọ wee bụ iwe onye ka ahụ nọ ke atọ na nwoke blemụrụ mpa ya imetụ mma ha aka na ifu na nta asọ ha ga-eji akọ mma ihe kọ ya n'ụdị na ya awụkwa first and last ọ ga-akọtụkwa mma ha ihe ege ndị ha niile buru n'isi ihe ha dị afta na papa ha kọrọ mama ha ya ọgwụla nke igwe ha mana enwe onye chọrọ ịma ihe a nwanne ha nwoke mere ka ha chọrọ ihe ma from that day ya mara na azụrụ ya azụ ya mara na ya emere ya adopt ya wụhụ bloodline ọ ya ka ya na-eto na-aga nwanyị mba nnọọ ya ka ihe a niile apachara ka ahụ aga na ya dị only 17 years old mgbe mpa ya nwere nwụọ na accident ya ebege kpuo ugere na ya ebegitere gị nwụọ ga ebege akwa emechaa beri alụ mpa ya ndị ihe ka ahụ aga mama ya kpọkete si ya na ya ele anya na ya wụ kọs na ya ebu kọs agaghị gị na ya wụ na ya ele anya na ya ga-ama na ya enweghị lọk na since ya ejiri ga n'ọfaneji ya na di ejiga n'ọfaneji ga zụta ewebata ihe nọọ ihe isi ike one after the other temptation abịa karịa even ebe ụmụ ya nọ nọọ ihe shikwu ya na ahụ gburu die na ihe ya chọrọ ịgwụ ya wụ na aha ọzagawo aha ya na di ya nyere ya na otu ọnụ na ọmahụ biological mother ya ọmahụ biological father ya na ha hụrụ ya n'ọfaneji ebe ọ nọ na-ataga ahụ egege imi looking so malnourished ya na di ya enwere ọmịiko mme ya adopt webata ya ebe a na ya agaghị achọ ka ihe ọbụla mere n'ụlọ ka ọ krọsọ dọn na enweghị nwa ya na ya abụọ otu nne otu nna na azụrụ ya azụ na ụmụ ya ndị nwoke na ọ ndị ya na di ya mụrụ na ya nidiri ime appreciate the fact that enweghị ya from nobody na emote ma mmadụ mụrụ ya ma ọ gbara mụrụ ya na-enwe onye mana ha ya na di ya nyere life nye ya ndị name to be ya okwugide ya and that time ya chọrọ ilewa ya ọ gwawe sị na ọ bụrụ na ya behave well rube isi na ya ga-asị ya na continue with education ya ma ọ bụrụ na o rube isi ma ọ ga-erubekwa n'isi filie na ihe ahụ ahụzighị ya na di ya na ekwuru ga zụta ya anwụọ na ihe ya ga-emechekwa gaa n'ọfaneji ga-send ya back to ebe isi kpọta ya lakpuo n'abalị isha bege kpuo ugere nwanyị mba nnọọ ya na-echeta mpesa ọ bụrụ na papa ya nga n'ugbo na nwaanyị na-aga ekwu ihe n'okpuru na onwe ihe ga-eme ka okpuo ihe okpuru that same night ka Kediọkpara rekwutere na room ya bịa nye ya forceful entry wakpere nana ihe n'ike ọ pụọ o rudughị 2 hours ka atọ na nwoke agbapụtakwa nwoke ya na-eti ihe niile ya na-eti ha ewere akwa keshie ya ọnụ mama ya kpụta n'ime room ya mee ka ọ nọgaghị olu ya otu a ka ha na-anọ apart from naanị ke last born ọ bụ onye na-abịa keta that night the rest ya bịa wakpocha ya tụọrọ ya ụtọ ogirishi ya bege chie bụ nọkọta mma ya jụwa si ya na olu bege ngere na orogo ajọ mgbe ya gwawa ya sị mba na ọ ụmụ ya ụmụnne ndị ke nwoke bịara bịa anaghị ihe n'ike na-abịa awakpogo ya turn by turn
mma ya kpọwa ka bịakwara sị ihe nwanne nwaanyị kwuru ọnụkwara ya na ya chọọ ha kwa ihe dị otu ahụ na ha kwụsịkwa ya enwee mọchị o kwuru ha bunye ọbụla pesha nwee mba nọ n'ọnwa ihe ya na ya bịa dizie used to it each night ha bịara ya agba ya na-ekpe ekpere ka ọ dị ova ka onye ọbụla ha lawa ka ọ dị ova ka ya kpọ ha pụchara n'ụlọ ya agbachi ụzọ agbachi mapụ mma ya jụọ ese nwa ya ga-eke right enwere gbachi ya dọọ ya na enwe ihe mewere ebe ahụ awa ha ọkụ mawara ọishi wawara bifo a ga-enotis na oji ahụ ọnwụnwa n'ebe ahụ bịa gbawawa dọọ ebe bupụta ozu mmadụ na anaghị o kwesịghị ịgbachi ụzọ ụtọ naanị ya na-eyi ebe ahụ ya kwụsị ịgbachi ụzọ otu aka ụmụ ya na-abịa every night ime oshishi nwaanyị a shigidere ya ime shigide ya ime na ya emishala o mechaa ọgwa ya sị na ya ele anya na ihe Chineke nyere nọọ nwoke na ọwụhụ fọt ya na ihe Chineke nyere nọọ nwoke and ya gakwana ha egbu ụmụ ya for being men ya gakwana ha egbu ụmụ ya because of the level of temptation nọ n'ụlọ ha na ọ ya na di ya mistake na di ya ị ga-akpọrọ nwa na-agwụ nwanne ha ụbara ha kpọkpụtara na nwa ha n'ime ha nga na ya ediwe na by God's grace ya na ha etopụtara agbobịa otu ụbọchị alụrụ di gachi nke ya elege nwaanyị alege mmanya waya ke ọnọtọ ọzọ ga-erejistara ya na nwaanyị mba nọ mza ya ga mụọ ọrụ every night ya elu ya gbachi ụzọ by then ya nwere nkwuwa okwu ya elu ya gbachi ụzọ ọ pụta n'ụkọtọ baba nwere mgbe nwaanyị nwoke ga-echekpere n'ihu ya were gewa na rum ga-ewakpe ọ babajuru omechi ọnụ mgbe ụfọdụ ya gwa ya sị ya madam ya sị na ha ga-arụ overnight ka ha elu ọbama na what of ishiri ihe niile ya ga-eme everything ya ga-eme even onye eshiri kupụta ya na ya ga-ekupụtara nwaanyị a dị shiri na pasị na ọ gaghị eri na ọ wụta ka ya shirigide Chukwu na-emere ya ebere ya takaga n'aka one man the young man dị okay very simple mana o ji ego nwaanyị mba nọ mza na the young man dị very simple akwa m nọrọ ihe ekwu ya very simple very nice mana o ji ego o bụ nkọ ya makwara ọ bịa na-agwa na ya laikiri ya ya jụọ ese ọma bụ onye ụnọ hụ na ya bifo ya si yes na ya bịala na shedi one day biwe akwara ya bịa ko cheta ihu ya si yes na ya na enyi ya nwaanyị soro bịa iwere akwa the girl kwara enyi ya nwaanyị gwara ya si yes something like that but though ya na the girl anụzi na ha separate ala na that very day ya eleghị ya na ọ naghị ekwu oke okwu na ya laikiri mmụọ ya laikikwanụ agwa ya na otu ochie emegide dị na ya ga-alaiki ka ha matakwuo onwe ha ya enweghị choice ihe ya chọga ihe ya ga-emegodochi n'ụlọ ahụ megide pụgwa ya ekwere sie nsogbu anụ were fon nọmba nye ebido kpọkọrịtawa ebido na-ekwu ya na dizga ya na nwaanyị mba nnọọ only 3 weeks ka ya na ya abụọ yiri ya fall in love with this guy hụta a different version of man ọ na-emecha ka papa ya na-eme treat ya well ji ịhụnanya 1 month later o propose marriage ya elewe tie n'ihi na ya mara ole ya ala saten ya eruole ya ụlọ ọ rụtara ụlọ na mhụ ihe o ji aka arụsị n'ọwa ụlọ na mhụ ụlọ ọ kọrọ na o mega ọfụma nwegasịa shops dị iche iche very simple o nwere 2 luxury cars mana ọ na-ele ka ijicha ha abụ ndị ka ahụ occasional cars ọ na-eji ọzọ were nnọọ ka Corolla na-agbagharị for business very simple nọ naanị 1 week ka ya na ya abụọ o ruru ya nso ya hụ ya n'anya like ya every time ya na-eche how to be with him all the time na ọ onye karakara na ọ na-enye mmadụ nsogbu na ọ dị very different a different version of man na ya na-ahụ ya na-ahụ papa ya ọ ya ka 1 month later o propose marriage ya ṅụọ ọdụka enwe ihe kọtụrụ joy ya nọtara short pịam ihu ya fọlụ ọnụ meju ya obi anya mmiri eju ya anya ọ jụọ ese gịnị otu obi isi ya kọrọ ya everything ya emebe ọnụ kọrọ ya ihe niile kọrọ ka nwoke everything kọrọ ya ihe niile wee sị na otu n'ugbo ya nọ na ya ga-echetelu na ọwụ na ya echeta ọfụma na o ruole complete 10 times mama ya na-eshirile ya ime ụmụ ya tụrụ ya not just ụmụ ya n'ime afọ ime ahụ enwe nke ya ga-atụli aka sị na ọ bụ onye ke na onye nwa na otu aka ha na mgbe ụfọdụ ha ga-ebịa one night onye bịa chabata nwanne ya bịa onye bịa chabata nwanne ya bịa random ya na-eji ike ma na-ehihie ma n'abalị na ọ bụ otu a ya sịkwana ka ya gbalaga wele bịa gba agaga ya kọrọ this young man ije ụwa ya niile kọrọ ya everything ya ehujie n'akwa begebe ya gwacha sị na ya agaghị ala ka iti gị ka ọ bịa sọfawa ihe ọ na-amaghị ichie n'ọdụ ya na ha na ya bụ ga-ebuzo gị ụlọ ọgwụ ka ele ma nwere ihe mebiri n'ahụ ya ka ha tara ya ịdị ime na ya dịghị ala ime na ya bịawazi ebe mewe ihe ichie nke nwoke so nọ
ma ọ dịrị ime ọ dịghị ime na ya ga-alụ ya sị no na ụdọ agba ilu awụghị ụtọ ya no na o mere ihe with love ugbu a na this is where the reality hits two of them na ya ka ha try ịdịgodo ime ma ọ fọzi na ha adịghị ime chọwa solution ka ya mara fate ya mara ebe ya nọ obewe jụwa ya sị na ohie ọ na-aka ugbo n'omiri ya si na enweghị ya elu ebe ka ya ga-agbakwa n'aka onye ka ya ga-akọsara na onye ka ya nwere ọ wee gachọrọ back to orphanage at this age eji na-egosi ya renti ụlọ gawa ebe ahụ ga-anọrọ ya nọkwa n'ebe ahụ mmadụ bịa jụọ ya onye ebe ka ya wụ because ha kwapịa nara ya na aha ya ha ga-anapụ ya everything mee ya wee nwezi ebe ya gasị na ihe na ya nwe onye ebe ọ ya wụ yeshi na famili dị otu na ọhịa na-eji echicha emechi ọnụ nke nwoke ebe juru ya ha ewute ọgwa esi ngwa na ode nwa ahụ ka okobere ya anything ka e proceed ka ya bịa lụọ ya gwa ha gwa ya again no na ya megoro ya dị pregnant first ka ọ tọgodo ya ime first ọgwa ya sị lena otu ya ga-esi atụ ya ime ya vote ugbo ya na ya abụọ na ọ larukwe na ụmụnne ya bịakwa na ya chọrọ ipulugodo away from that place ogwonye ya reason fair enough ya gwara okporo ụmụnna ya ha bịa mee ihe ichie na ọ weta esi lụọ dị ngwa ngwa mgbe ya chọrọ ịlụ di kedu ọkpara jụ na ya like di ya na di ya adịghị ka ọ ga-elejili ya anya na ya hapụga onye ka onye ọzọ ga-abịa beta person ga-abịa ya gwa na ọ bụ onye ka ya chọrọ and ọ ma na ya gbago ọsọ onye ka ọ dị mma na ọ ga-aka ya mma na ịgaga nọrọ wute onye na-awụ ya na ya abụọ na-erilete enweta ha shiri relate ya mara na onye ya na-eno n'ụdị ya than ndị na-represent onwe ha to the world as her brothers ibe na-arị elu n'abalị na ọ bụ ọsọ ka ya gbaga brother ka ya lụwawa ọrụ mma ka ya lụwawa na ọsọkwa ha nara ihe na afro ha dị mgbe asị na enwe onye azụgazi ya wụ eshi n'ọfaneji na ha nara ihe ha na-ara ihe ya ga-adụwakwa ya kwa ya ka kedị ọkpara sị no problem na ọ bụrụ ihe ya chọrọ no problem mama ya kpoo ya si ya na ya like nwoke na ọkwa mana ọ bụ ugbo niile ya ga-ata ahụhụ ma ishi nri ma ileji enwezikwa onye ga-enwezikwa ihe nwaanyị ebe a ya jụwanụ mmesị ọ bụrụ problem nọ n'ụlọ wuri na ishi nri wuri leji anya nakwa mana nwa nke ha ụmụ okwu mana ị na-abịa eshi ime everyday mgbe niile ụmụ ya na-atọrọ ya ụtọ every night ha ga-ekwe ehi ụra na ụfọ ruo ele mgbe ka ihe dị ụtọ ha ga-akọtụ na ya chọrọ ịdụwa this guy ọsọ ha nọrọ ihe ọsọ ha nọrọ na ihe mma ya sị mgbanụ kama ehi ya ga-agbala ha ka egbubiri ọdụ ọ nabata kpoo ndị ụmụnna agbakọ na ọ wute di eshiri kpọrọ ụmụnna ka abịa lụọ ya alụwakwala ya lụcha ya na di ya alawa that same month ahụ di ya kpọrọ gawa ụlọ ọgwụ gaga fechashiwa ya sachashiwa ya ngachashiwa ha eto n'ụlọ ọgwụ taa ka ekele asaghị ya na ihe niile medical treatment niile nyocha niile enyocha ya hụ na ya dị samsam 3 months later ya na di ya tara ya pịam ya dị ime ya ekelegide Chineke mgbe ikpere kelegide Chineke the day ya wetara result ihe di ya gụrụ ya na ya bụ obiọma na ọ wute ya na di ya shibiri na ihe ya na-akọrọ m etele mana recently kedu ọkpara enweghị ihe o mere ka o so kedu ọkpara ke nọ ntara buru ụzọ bịa gbawara ya papa ya kwaga ihe no nothing ishapụta ke nta nke atọ na nwoke the same ka ahụ ga goof ruo echi ishi na nke last born gawara South Africa asọfụ mgbe ya na di ya na anyị na oji emechaa bịa dat na o so na ndị egburu o so na ndị South Africa sogburu recently mma ya kpoo ya na-agwa gị na maka na nwanne nwoke gara South Africa egbuole na-ese ndịrị ya pichọ ya na ndị South Africa ji oshishi kọwa ka ọ ji anyị isi ozu nwa ya gbotoro na nwanne nwoke anwụkwala na ya sọkwa ka ya gwe ya si ya o ka Chineke dewe mkpụrụ obi ebe ọbụla ọ chọrọ idewe mkpụrụ obi ya gbanye ọfụ nwaanyị mba nọ mma ya kpeghachi ya again na ya eji ahụ na ya chọrọ ịbịara ya n'ụlọ bịa ka ya na ya nọrọ ka ya ji tụpụ ike ya gwawa mme si ya mama ya sị na ọkwa mana nwaanyị lụọ di ya gbora di ya ada ka ụra di ihe niile ọ gabigara n'elu ụwa na ihe niile ya na ụmụ ya mere na di ya dị awe na ele otu ọ ga-esi bịa n'ụlọ dị comfortable knowing what she did to her kedu otu ọ ga-esi bịa n'ụlọ ya dị comfortable na omeniri ugbo na etiri ego moto bịa na ọ ga-abịa na di ya dị aware of everything that happened to her mma ya jụwa sị o ikochakwara ya egwerekwa long di ya zobiri ya fon si yes na nwaanyị agaghị alụ ya kedu fọt ya na nwaanyị agaghị alụ ya na ya alụrị na ọ kọrọ ya na ya dị aware of everything ọ kọrọ ya and ya lụkwara ya na o nwere any problem with that na ụmụ ya anọ afọ kwesịrị na prison today mana ka a hapụcha ya ihe niile ahụ ka ọ gaa nọrọ in the past mana ihe ya na-agaghị ala ike wee na-akpọ nwunye filie dat na enwere nwa nwaanyị n'ihi na nwa ha nwa nwaanyị ihe ọ zụtara ụmụ ya bụ sex toys ihe ọ zụtara ụmụ ya na ọwụ toys ọkwakarịkwa
iholu nwa Chineke dere ya o nwere opportunity ịzụ zụọ ya ọfụma otu ugbo na ya na-egbasa ọgọ ya nwa ya bịa buru ya orie ego na ya eji ego imepe ya enwe ihe ụmụ ya kpọ nọ mgbe bezi ya ga-eme na Chineke were na nwa ya ga-alụ future wife ya tiga elu n'aka o mejụsara nwunye ya oyi thinking that because of that na ya gaghị alụ ya na ya alụọla ya na ọ bụ onwe ya ka o mere na otu ahụ o mere accept na Chineke enyeghị ya nwa nwaanyị nwekwana ozi ya ga-esi enweta na o ruo mkpụrụ obi ya out na onweghị nwa nwaanyị na ihe ihe dị ya gwere n'iwe gbanye ọfụ nwaanyị mba nọ otu aka mmanya na-akpegharị ka diọkpara na-arịọ na ya ejikwara enwe problem mgbe niile ka diọkpara kpe ya ga-egwe ekwucha ọgbanye ọfụ stil ọ ga na-akpọkwa na m jude elu unu ugbu a na mmanya eji ha na ọ dị down kedu ụmụ ya ndị ka nwoke anọ enwe nke emege anything enwe nke emege anything ka ejichiri ike gara ime egbuole na South Africa ka ọzọ nọga goof nothing the woman kpe video na-akpesa agụrụ na egbu ya na a ga-eme ihe ọzọ o kwere na ya mere adopt mgbe ọ dị 1 year na ọ bụrụ ihe ka oriri na ya apịgide pịpụta etili rute 13 years mgbe ihe mewere n'obite mewe na o pụtara maka ka ịhụ na onye chọtọrọ na ego ka erite n'oke wuri ọnụ na agụrụ na-egbu ya ka erie were nwa ọgwụ ọsọ m jụọ ụnụ na ọ wụrụ nwa ị ga-aga ka ịnakwete ụdịrị nwaanyị kparị ụdịka agwa na ọ gịnị ka unu si ya mee na ya gwara ya si ya gawara onwe na nwa ahụ nwa nwaanyị na Chineke enyeghị ya nwa nwaanyị na ihe niile jikwara ya na abụọ na ọ ga-ala mana mgbe niile ọkpọ ya na-akpa use emotional blackmail somebody na-eji aka ekpere ego ụlọ ọgwụ shie imi mgbe niile ọgwụ jiri mkpụrụ ọgwụ n'ọnụ somebody bịara destroy ya na ọ ya nọjiri n'ụlọ nwaanyị afọ another 3 years na wumbu ya na ọ na-eskata ya na ọ na-ịla ya n'iyi na ihe nwa mmadụ nne o nwere ike ime nwa ya like that na ọ hụtaghị ya na ọgwụ nwa ya ọ gịnị ka o ji chọ ka e were ya mere nne na ọ na-asị ya enyeghị ka emere ka ọ ya agaghị ochi n'ụlọ na ọ kpọrọ house help ọ ga-akwụ ya salary na ọrụ ka onye gị na ọ kpọrọ house help ọ naghị akwụ ya salary na ihe ya na-agwa ya gwakwana igbo mechie ọnụ ọgwụgwọ na igwe okwu chọsị agbaghara ya na ya gba ya nkịtị ya nwụọ na ya biko na ya ekwekwele ya nwụ na ọ hụna na ụmụnne enweghị ha mere mana nwaanyị mba nnọ mza ya si di ya eji ego iwepụta ndị a n'ọnọdụ ha nọ mee ha nọ ọfụma mana ya agaghị eme okwu obi ekweghị ya na m jụta elu na ọ wụrụ gị ọ gịnị ka ị ga-eme ụmụnne m ọnụ m welitere ka sị m si ya nne m anọ na m ihe ikwu ya sị m ya sị nwaanyị mba nnọ na mbiko na m eweli iwe na ọgbaghị uru mewe gwawa ya silekwe ya eme ote ya eme n'ote n'ihi na ya ma ị na-egwe ya na-efili na ya ma ihe m gaji gwe mana mbiko na m were gbotowara ụmụnne na m jọrọ ya ụmụnne sọ wụrụ ha ole ihe ha ga-eme na ụnụ gwa ya ihe ga-eme na ụnụ sọjestịara ihe ga-eme na ihe ọbụla ụnụ si ya mee na ọhịa na di ga-eme na ọya na di ekwefulu gị ụmụnne m kele gbotorola m ya ụnụ mara nnọọ ihe ụnụ ga-agwa ya ọ gụkwa akụkọ mentị ọnụ ọ ngọ ha m n'ọnụ udo dịrị ụnụ